ifula ka ya bụ egwu ke Slim Brown kọpụtara akpọrọ gịnị ọ pasa ya bụ egwu ke na-eme gịnị egwu otego aka ịba na ị na-ekiri ya bụ ihe onyonyo nke Slim Brown ihe onyonyo ndị ka mepụtara ọhụrụ n'afọ a ị ga-ahụ na ihe dị iche adịgo na afọ ole gara aga nakwa afọ a nke anyị nọ n'ime ya ka ọ kawụkwa na ichetụrụ na ụfọdụ ihe ejije ndị ka ahụ ọ dịka unu mere gịnị unu echefugo ofu ihe ejije ọzọ m ga-akpọta aha ya akwụkwọ ejije nke a na-akpọ Igodo amere ihe ejije a mgbe anyị dị obere anyị nwere ike ile ya ihe dịka iri na abụọ nwere ike ile ya ihe dịka 12 n'ofu ụbọchị maka na gịnị ya bụ ihe ejije nwere ọtụtụ ihe nke a na-amụta n'ime ya ọ na-egosi mmadụ iwere gịnị mmadụ ije awụ na ị ga-eji onwe gị tụọ aja kama iwere onwe gị nye ka ihe dịrị ndị ọzọ na mma ọ na-egosikwa maka mmadụ idobe iwu ọ na-egosikwa maka mmadụ ịhụ mmadụ ibe ya n'anya ọtụtụ ihe dị iche iche ka a ga-amụta na ya bụ ihe onyonyo gịnị mekwara na m ji ewepụtụrụ na ihe onyonyo ọ maka ọtụtụ ndị na-emepụta ihe ejije ihe ahụ ụfọdụ ihe ejije ndị a ga-ekwesị ile anya asị na ihe ahụ ebe anyị bidoro anyị ekwesị ime gịnị ịhapụ ya maka na anyị na-ahụta ọtụtụ ihe ejije nke ndị na-emepụta ejije na-eme ugbu a ọ ga-awụzi ma ọnwụgo ndị ebe a mere ọnụ ma ebe e mere nke a eme nke ọzọ mana ihe ndị agha kwesịrị na-amụta n'ime ya enweghị ezigbo ihe mmadụ nwere ike inweta n'ime ya wuru ka o si dị ihe ejije ọzọ m ga-akpọpụtakwa ahịa ama m ọtụtụ mmiri echefukwala ya ụgwa gbasara ijele ya nke nwekwara Gentle Jack na onye na Sam Dede ha nọ na ya bụ ihe ejije ma Genevieve Nnaji ya wụ mgbe gịnị ọ na-asị na ndị na-eme ihe ejije n'obodo anyị Naijiria na-akpọ ọkụ ihe ahụkwanụ ndị Igbo wụ ndị nọ n'isi mmiri ya wụkwa ndị Igbo ndị nọ n'isi mmiri ejije imepụta ejije n'obodo anyị Naijiria mgbe ahụ kedu ahụ ejije ọzọ m ga-akpọpụta ruo unu ya wụ ama m ọtụtụ ndị mmadụ ya nwe ihe ejije etechabeghị aka maka na gịnị ụfọdụ n'ime ndị na-emepụta ihe ejije ka na-emepụtakwa ya n'ụzọ ọzọ dị aṅa ya wụ gbasara Ịsakaba ya wụ Bakassi Boys ocheta mgbe a na-egbu ya wụkwa ọwụ gị na onye dere ya bụ akụkọ dere ya na ọwụ nke ndị iti na-akpọ fiction ya ọtụtụ akụkọ ọtụtụ ihe ndị gosiri na ihe ejije awụ ihe mere eme ọkwa ihe na-eme na mpaghara obodo anyị dị iche iche dịka Abia steeti dịkwa ka Anambra na Enugu na ndị ọzọ okwa ebe eji gịnị ndị ewepụtara ndị Bakassi Boys iji megide iji jide ndị dara iwu n'obodo ewere ya mee ihe ejije mekwara ka egwu ọtụtụ n'ime ya mere egwu aba ụmụaka emegịnị ekwesịrị kwụsịtụ ụfọdụ ihe ọjọọ ndị a na-eme echetara m mgbe m dị obere mee ihe na-adịghị mma asị gịnị na a ga-akpọrọ gị ndị Bakassi ka ha mee gị ka ha bịa nwụchie gị ya were ebe a ka m ga-egwe gị na-akpọpụtakwara unu egwu ọzọ nke anyị ga-ayọrị n'ụbọchị taa ya wụ egwu Iblis nke ọ kpọrọ WTF ka anyị kiri na ya bụ egwu Iblis si gaa ọwụ niile esonyere ugbu a ya wee ịbịabe n'azụ oge ọ kawụkwa na isi mbido telivishọn ka mụọ onwe m bụ Maazị Edomikechukwu Samuel nọ ya wuru n'ụbọchị taa n'oge aṅụrị mgbe anyị na-ewetara unu ọtụtụ ihe na ọtụtụ akụkọ nke ga-eme gịnị ga-akpọ unu obi aṅụrụ nkwa mgbe anyị na-eji agbagharịta egwu yọrịta ahụ maka na gịnị maka nọọ na isi mbido telivishọn ka ebe ihe niile na-eme nkakpọ okwu n'ọnụ gbasara ọtụtụ ihe ndị ahụ ka anyị chefugorola gbasara ejije enwekwara ọtụtụ ihe ejije ndị ọzọ nke m ga-akpọpụta n'ụbọchị taa ihe dịka Living in Bondage ihe dịka Christ in Me kedịkwa ka Things Fall Apart nchetakwara Things Fall Apart enwere ya n'akwụkwọ emepụtakwa ya na ihe ejije nke enwetara onye dịka Pete Edochie nke ọwụ gịnị the lead character o mere gịnị o playere Okonkwo na ya bụ ihe ejije ọ bụrụ na ị bụ nwa akwụkwọ na-agụ akwụkwọ ị ga na-agụ akwụkwọ na-agụmi ị ga-ama ihe gbasara akwụkwọ nke a na-akpọ Things Fall Apart ya wụkwanụ na iwu onye togoro tolite ị ga-echetakwa mgbe ịdị obere ịgụrụ akwụkwọ ịgụtara ya bụ akwụkwọ na-akpọ gịnị Things Fall Apart nke isi akụkọ ya wụ gbasara gịnị Okonkwo na Ikemefuna ya wuru ka o si dị ka hapụ iwu na ọ naanị ihe gbasara ejije ka anyị ji bịa n'ụbọchị taa nwekwara ọtụtụ ihe ndị ọzọ m ji wee bịa n'ụbọchị taa bụkwa ihe gbasara egwu ịmana ka ụbọchị na-apụta
a na-ewepụtara ọtụtụ otu esi agba egwu dị iche iche. Egwu nke mbụ m chọrọ ichetara unu ọwụrụ unu na-echefugo ya ọfụma wee egwu a na-akpọ Alanta. Unu ma egwu ka a na-eme ya dịka onye ahụ King Kong onye were aka ya na-akụ n'obi ya egwu ama m otu onye na-akụ egwu na-ejikarị agbakarị ya bụ egwu ọfụma wee onye a na-akpọ Terry G oyo ka eji egwu ahụ mara ọfụma. Egwu ọzọ m na-akpọpụtakwa ahịa ka a na-akpọ Sụọ. Onuma ọ dị ka m sụrụ ya n'Igbo Sụọ na-eme ya akpọ na-akpọ ya onye na-akpọ ya Sụọ onye na-akpọ ya Sụọ. Ya bụrụ ka o si dị awụ na ichetakwara ya bụ egwu ọ igosi gị na gịnị enweghị ihe ebe a wee bụ obibi ya enweghị ihe ọbịa taa echi ọzọ anọchie echi ọzọ anọchie. Ya bụrụ ka o si dị ka m chetakwara gị egwu ọzọ ọ dịkwa ka echefugo ya wee egwu a na-akpọ Asonto ịma ndị na-agba asonto ịma ka esi akọkpọ n'ala akọkpọ n'elu akọkpọ n'ala akọkpọ bibi na onwe ndị na-eji ya eme gịnị na-akụ ha ọkpọ. Ya bụrụ ka o si dị edego na egwu ọzọ ewere egwu mgbe ọ pụtara onye niile na-agbakịrị ya bụ egwu ma okenye ma agbọghọ ma okoro ma onye ọbụla na-agba ya bụ egwu ya egwu nke a na-akpọ Etigi. Unu ma mgbe ya bụ egwu pụtara otu onye na-akụ egwu a na-akpọ ịnyanya ọ nwere mgbe a na-agba ya bụ egwu ịmana o nwere otu ndị na-akụ egwu na-eshi eme n'otu a na-eshi akpa agba. Ọ bụ na-ewere egwu pụtara ọhụrụ ị ga-ahụ ofu onye mmụọ ya ka na-anụ ọkụ mgbe ahụ ewere ya mee gịnị kụọ egwu kọpụta egwu ya adịzie ka ọ ya wawo onye nwe gịnị wepụtara ya bụ dance step. Ya bụrụ ka o si dị ihe gbasara Etigi a gara ma ndị ugwu ma ndị ọdịda anyanwụ onye ọbụla na-agba ya bụ egwu iji megide iji gosi obi ụtọ. Ya bụrụ ka o si dị a ga-aga n'obere ezumike wee ebe ama m na ihe bụ ihe omume ka ọ bịa gị n'azụ oge mụ na gị ka nọtụkwa nwatakịrị gbarịtụkwa ya bụ egwu kọrịtụkwa ya bụ akụkọ okwu mkpụ n'ọnụ tupu m aga ezumike wụ gbasara ọtụtụ egwu ndị ka ha na-agba ama ugbu a onye ọbụla megide na-agba ya bụ nke a na-akpọ Zanku ya bụ legwork ka akpịrị ya n'olu ndị bekee. Mana tupu ya bụ legwork abịa ewekwara ọzọ nọchiri ya nọ tupu ya bịa nọchie ya bụ etu aka m ga-esi na-akọpụtara ya obere egwu ọzọ ọ dịkwa ka echefugo ya gbasara Skelewu maka ahụ Davido ijiga aka ya dịka onye ukwu na-ara ahụ gị na-epushi onye nọ gị n'ihu si ya pụrụ gị n'ụzọ ọ ka a na-akpọ Skelewu ama ọtụtụ n'ime unu echefugo ya bụ egwu. Otu egwu ọzọ ọ dịka akpịrị nna m kpọrọ ka ahụ egwu ndị ara maka na onye na-agba ya bụ egwu ya dịka gịnị ka ha na-eme gịnị eme gị kporo aja n'ala kpie onwe gị n'anya ma ikpe gị ikpe onye nọ gị n'akụkụ ya nke a na-akpọ gịnị Shoki onye na-akụ egwu ọfụma nke a na-akpọ Lil Kesh mgbe o bidoro ịkụ egwu ya ọfụma ya wee egwu bupụtara ya ndị bekee kpọrọ ya Limelight o wee egwu tinyere ya na ya bụ Limelight. Enwekwara otu nke a na-echefubeghị nke a na-akpọ gịnị Shakiti Bobo maka ọ na onye mejọọ gị were aka gị na-eme gịnị ma onye rụsara arụra na mba gị na-ahọrọ ya anya na ya hụrụ ka o si dị. Egwu ọzọ ya dịkwa ka echefuolikwa egwu a na-akpọ gwara ya bụ egwu ka kwa ihe aka na-agba ugbu a mana ya bụ egwu ka m chọrọ ịkọwapụtụrụ na otego agbara ya bụ gwara. Egwu ọzọ ọ dịkwa ka echefugo ụfọdụ echefugo ya bụ egwu maka na ndị ọwụ na iwe onye nọ afọ 40 ugbu a ị ga-echeta ya bụ egwu mgbe Daddy Shoki ka na-agba ya egwu a na-akpọ gịnị Galala. Ụfọdụ ji agụ egwu si na Galala no dey do them again Sụọ na ibi the dance wey dey re ya hụrụ ka o si dị egwu ndị a m na-akpọpụta ugbu a na-agwa gị na gịnị ọwụ na iwe onye na-agba moto nke a ga-esi na ma mgbabe moto nke a m ga-eji gịnị m ga-aga ikwu onwe maka na moto Obi na-agba agbabe m echefukwala na moto Obi ga-emecha ghọọ gịnị aka ochie ọzọ ka na-apụta ya wụrụ ya ekezizi egwu ndị nọchiri anya ugbu a mụ na gị nọ ya ka a na-akpọ Zanku a na-akpọ ka ọzọ gịnị shaku ya ozi ka ọkụkụ ya wụrụ ka o si wee dị nye egwu ndị aka na-agba
n'ụbọchị taa. Ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa na Isibido Television. Echefukwana na onye wetara gị ya bụ ihe omume n'ụbọchị taa bụ Maazị Edom Ikechukwu Samuel. Ya wuru kwesị. Ọ bụrụ na ị chọrọ na-ekiri ihe onyonyo anyị n'uju ihe emume anyị nke ndị Isibido Television na-eche ewepụta ya n'ụbọchị ọbụla, echefukwa ịga na webụsaịtị anyị na www.isimbido.tv. Iwe ga-enwetakwa anyị na YouTube, iwe ga-enweta anyị na Facebook, na Twitter, nakwa Instagram. Ịga na @Isimbido TV, ebe ahụ ka ị ga-enweta anyị. Igbo ka ọ dịkwa n'ụbọchị ọzọ.